aha m bụ Vitalis Omenuko Nwobi. Then mụnwawo cover. Mụnwawo antique chair cover. One of the antique chair covers. Ana m aka avụ uche n'ụdị iche iche. Na-aka avụ isi mmanwụ. Na-aka avụ stools. Ụdị oche ọbụla, ihe ọbụla ahụ furniture, international furniture. Ọ ihe m specialized. Na-arụkwa nchọ, ihe ọbụla wụ traditional, both ihe ọdịnala. E specialized m ya ọfụma. Ana m arụ nchọ, arụ ihe ọdịnala eji eme ihe dị iche iche. Arụ m opi, arụ ọja, anụkwa isi mmanwụ. Mmadụ ime apprentice dị mma maka na ọ na-adị mma ihe ọbụla ị ga-eme. Then gị so mmadụ onye ya letere ṅụ. Ime apprentice n'aka mmadụ ọ ga-emekwa ego ịmụtakwu ọtụtụ ihe na-ama. Ịdị lucky onye nwere ike inye nsọm secret ga n'onwe ike ịkọjiri onye ọdọ nọ n'ọrụ ọhụ gị mụtakwa ya otu ahụ o chiri nri ya. So ọ dị mma mmadụ ime apprentice. Ọ wụchaghị ihe niile, mmadụ amachaghị ihe niile, ọkwa onye ọdọ ga-akọjiri m ihe. Ife a m na-eme ebidoro m ya since m bụ ụmụazị. Right from my childhood. Then gaa odibo na ka onye Benin ebe m gara apprentice for 3 good years. After my school first school start, after my school start, yes. Then my guys apprentice na ka onye Benin for good 3 years. Then the man akụziere m oge ahụ dọọ na-ewi. Ya akụziere m ọtụtụ ihe ọ mụtara from ndị Ghana. So from ndị Ghana ya after akụziere m ya. Then m were ekwe ka m gbute adụkwa na-agakwa wee kwụrụkwa otu m siri nọrọ start. Okay, ihe gbasara nchọwụ ihe ọdịnala adịbadị n'ala Igbo. Mgbe nga anyị na-egwubi ewu n'ukwu ụdara, right from site mgbe m bụ afọ 5 n'ukwu ụdara ka na-egwuye. Mkpụrụ okwe na-adịkwa na-anụ were mkpụrụ ụdara na-echi ya. So ka a na-agakwa emetụzie egwuwe n'ukwu ebe ọgbọtọ ama a na-ezu ike. So n'ukwu ọgbọtọ ama ahụ a na-ezu ike, onye ọbụla mekwe ya pụtakwa a na-egwuzie nga 3 na 4 na 5. Ndị ahụike dị na-emekọtazikwa onye ọbụla mee ya egwuwezie n'isi ụlọ ha. So mgbe m na-etokwe ya bụ ihe na-agụkwa m agụrụ mmezie na ahụ ndị anụ n'ochichi. Site mgbe m ebidokwe na-agbalị na-arị ya until m gaa service na ka onye Benin. M gaa apprentice na ka onye Benin akọjikwara m otu esi arụ big one a na-adọba na obi ndị eze. So ihe banyere nchọ. So ezigbote ihe ọdịnala ama. Ozi m na-ezi onye ọbụla na-eyuzu ya bụ nchọ na mba ụwa niile wụ na ya eburu ya banye n'ụlọ ya la ndị ugbe na-eti ọnụmala. So ọ bụ ozi m na-ezi. So ana m asụkwa ka ọrụ onye ọbụla na-eyuzu ya na mma maka ọ na-egbu ọnụma. So ọ ihe m na-ekwu maka ya.